choosing bụ na one day na Chineke nke kele enu ka ana ọ ndị mbụ na ndị egede ọ aja anyị ọchị gị ọchị ọgba ama. Do you understand? Ofu mmụọ eziokwu ga-abịa kọọlụ gị ife bụ choosing, ga-abịa gosi gị ntọ na chọọchị ahụ. Everybody is made to come there almost all the time for vigil and be praying for the prosperity of the church. We don't have to talk about ụdị ndị na-awụ ebe ahụ. Burial bụ emesịa burial, emekwekwa burial. Unu na-ekwu okwu na Lazarus ka na-eyi second wife. Unu ama one pastors ha yi? Ewelu big pastor that time a na-akpọ Pastor Moses. Ozugbo nwunye ya na-awụ ka o ji nụ nwaanyị ọzọ. Amakwa m ka ọ nọ 3 months. Ozugbo nwaanyị ọ fụrụ n'anya nke ame fast crusade na-abata nwaanyị ife mberede okporo ụzọ wee taa nwaanyị a ka chinchin. Ma ya wa mee prone this thing ya. Agwara m unu na m bụ former member of choosing. Ọ bụrụ that na ihe dị omimi dị n'ụwa, aga m agwa unu nọ na let me tell you, any church ọbụla dị n'ụwa isiri Chukwu gosi gị ntọ na anị ya. Ọ bụrụ na ị dị serious, Chukwu ga-egosi gị ntọ na anị ya. And some of these churches, ntọ na anị a ga-egosi gị bụ ọbara si n'elu n'elu n'ala. Ihe a ga-egosi gị gịnị bụ ọbara. Then mgbe ị jụziri ọbara gịnị bụ ihe anụwa, ka a ga-egosi gị ọtụtụ mkpụrụ obi, ọtụtụ ndị mmadụ. Asịlọ m gị na choosing, mana choosing si na ya mụwa bụ ife wapụtara ife bụ choosing. Mgbe pastọ sofa na-eme gidigidi abuse dịka wata na-ewelu nke ọma. Mgbe pastọ ha na-eme gidigidi wee kpọọ house help anyị ntu, wee jiri ọkpa m na-aba wee bịa na Lost Choosing headquarters wee sị ha ihe a ọ dị mma, nwa nga mmadụ fasim na m na fight the commission. I was only 16. I was literally only 16. Fasim na m na fight God, na mama mmeri war with God. I transferred that particular pastor afia bụ Pastor Oji. Fa transfer to Port Harcourt after ọ kpọrọ nwa nga anyị ntu. Nwa nga anyị ahụ nọ n'iru akwụkwọ anụwa. Achọla m ebe kpọba mmadụ afa na ife anyị mere ehika, ife anyị ma hiri nne. Mana oye ka a ga-akọlọ. Ịkọ asị gị na ị na-atọ asị. Ndị ọ na-abụlọ ha wa, ọbụlọ mama gị, ọbụlọ nwa gị, ọbụlọ nwa gị, ọbụlọ gụwa bụ ife mụrụ gị child, pastor na molest. So na onye gwara gị eziokwu anụwa na-atọ asị. Mana ọ bụlọ na that side. I remember that day m jere Polo Park crusade. Lazarus Moka kpọlitere ndị nwụrụ anwụ, ebutere ọtụtụ ndị nwụrụ anwụ wee line elu Lazarus up. Lazarus wee kpọlite ha. Mmadụ wee daa na the same polo wee wụọ beside me. Wee baa akwa n'oke olu wee na-akpọ Lazarus. He saw us. He looked at us. He knew that this was a real death scenario. Wee na-akpọ ya ka azini ka o metụ ya n'obi. Ele ahụ si wee kponye more than how many people eni wuru na polo ebe eni ka ọ kponye. Lazarus ignore anyị. Unu anụgo maka Oakland Hotel. Lazarus bela ebe ahụ mesie ha ụmụazị na-agba tọgba n'ala. Lazarus walked away. Mgbe eji egwu ya na-ewere ụmụazị n'ebe anụ ya swing na fasi n'elu daa. Lazarus sịrị ndị nwụrụ anwụ yie ndị nwụrụ anwụ. Na Oakland Hotel Enugu ọbụla sọ nke mee na polo. Ngwa bidozie gbakọwazie ebe ọbụla asịrị gị na ndị choosing na-eme ihe. Gụwazie mmadụ one na web. In fact, bido tata gaba choosing, bido gụwa burial. Adịmasị na ọya wamelụ na ọwụ ga-adakwasịwu mmadụ at any time. Mana cheta na that time ọ bịara polo na ọ gwọrọ ọtụtụ ụkwụ abashu right in our front. O buniri ọtụtụ wheelchair enu. Ewee sizie na mortuary wee kpọtara ya ndị nwụrụ anwụ. Amana m kọ na mortuary mana asị na ndị awugo and ebu ha na-akpati ozu. Lazarus was actually able to wake them up. Asịrị m ọ bụrụ na ị na-eje ụka si chi gị gosi gị ntọ na ụka ahụ.
si chigi gosi gị ntọ na anọ ka ha chọrọ m ewere places m na-achọrọ ịga, ewere okwu ndị m na-achọrọ ikwu, but na gị malụ that na mmadụ ịnata message bụ portal. Anybody that tune into that part ọ dị nnọọ ka 92.1 onye ọbụla agbaghị elu redio 92.1 by 1 AM ga-anụ ozi ndị ọzọ niile na-anụ. Si chi gị gosi gị ntọ na ana ụka ahụ nke ahụ ị na-eje iji mere ebe mkpaba ewusiri ike. Ọ bụrụ na Chukwu bụ Chukwu, na Chukwu bụ Chukwu mmadụ niile, ife Chukwu gosiri Okeke na ọ ga-egosiwu ya Okafọ. Enwere onye Chukwu fụrụ n'anya karịa ibe ya. Si ya go time ahụ iji eme fasting na eje evangelism akwa aka ka onye ala jiri time ahụ wepụtagodo ofu mbọsị na-abụ mbọsị anọ mbọsị asaa. Si Chukwu gosi gị ntọ na anọ ụka anọwa. Some of you ife ọchịchịrị ịgbacha aka, ife ọchịchịrị dị n'ụwa nke mmadụ na-afụnube, bondage dị n'ụwa because of fame and the money. Ụfọdụ ndị ụka etiego aka ha n'ihe bụ ọ bụrụ na ịmata, hey ije na okwu alụsị jebiri yazin ọ bụrụ na ịmata. In fact ma okwu alụsị, in fact it just present anything religion or dogmatism. Ntọ na anụ ụka dị mkpa na ihe niile kwuru n'ọnụ onye ọzọ ga-ekwu ukwu ihe ndị ahụ niile. Ihe ahụ niile mmadụ mere iji loo na ọ dị good, onye ọzọ ka onye ahụ dị worse ka ga-ekwu ukwu ihe ndị ahụ niile, mekwa ihe ndị ahụ niile. Ntọ na ana ewelu ndị jere ụka tata ọ bụla ebe afọ ka fa nọ lụzuo ụmụ ha nke ha fọrọ n'anya. Ewelu ndị bụ bikọs na asịrị bịa ụka ha ejiri obi ha niile famala n'ọhawa ka ife emerụ n'ọhawa ka ọ ga-atụ azụ ka ọ ga-ala ndị on. This na message is not about choosing, mana choosing si na ya wa nsogbu adịlọ. Ifuru choosing ọ bụrụ ife niile ife dị n'ori, ọ bụrụ ife niile mmadụ chọrọ ikwu ka onye ahụ ga-ekwu. Ịma ndị akpụgoba anyị si na ife dị n'ori, ife dị n'ori, ife dị n'ori. Ụka dị ọ mụa ga-agwa gị ụka bụ ụka, gwa gị ụka na-abụrụ ụka, mana ogologo okwu adịrọ n'ụka mgbede na onye ọbụla kpatara ego adị adazi iwu. Onye ọbụla kpatara ego a na-akwụrụ aka a na-ekiri na onye ahụ adị adazi iwu. Ọ bụgodịrị na onye ahụ ji mmadụ mere ọkụkọ, onye ahụ ama nda ihu ọha. Ịghọta, in Nigeria just have money na the god ndị mmadụ na-afa ya bụ onye ji ego, mana ego ahụ orute gị, Igbo mma mmanụ ejikwa n'isi gị wọrọ ihe ị na-ama ha ya landịkwara n'ebe ị nọ. Ihe a bụ science beyond material na mortal human being can never able to completely explain how. All the illogical, well, logic behind it, a well mortal expression behind it. Owadomi modomi, Jochuku, goes away or we forget or Bolomonaki. Your table mimi didn't know why is it no kike. I found Buchu Wadibia in case any way, Traditional Momiji or Dalon.